Kedava gị? Eva nyonya. Onye nne ka ebu. Esa dị bụ na ọkụzụ. Na Lusọ. Lusọ gụ ọkụzụ. Kedu ebe ị nọ ibe a? Na nke onye? N'ebe? N'ikem? Kedu ebe ị bịara mmeni? Abịa m ka achọ maka fonu bụ na be m. Fon? Unu bịa nchọ ni. Kedu ebe na-eme kata? Kedu ebe unu confirm? No, give me again. No, mu ju phone. Ngi zulu. O nwere esi gị kweta n'ike? Kedu ebe na-eme gị akata? Anyị niile gbara mọcha n'ekpo m kpọkọrọ master pass. O kwere gị. Kedu ebe ị debe di phone kata? Na be nke ọ dị. Na be gị. Ka ọ dị. Na mgbe nke bụ eziokwu. N'ilu akata ime gịnị? Nwetie. Ide kwa anya m dị mmejikwa etie dịko. Dịko na ekpo na be nke ọ na-azụ be m na ekiribe m akwa. Ndị mezili ji wee welie. Kedu ebe meli ji welie? Okay, dịka ejere m anya dịko. Uke. Meli gị ji wee welie. Ihe ọbara bụ ine nekwe ya akwụkwọ nna gị dịko. Ine nekwe ya nna gị na mmụọ. Ọ bụrụ ka arapụ gị ya. Ọ bụrụ ka arapụ gị ya. Ọ ga-arapụ m. Ọ bụrụ ka arapụ gị ya. Ba dịko. Dịko ame nọkwa n'ụdị ya mbụ. Ị nụọ nwa ya? Anụ ko eji mmụọ ka na-atọ nwoke na bụ nwa. Bịa ebe a. Kedu aba gị? Kwuru ebe a. Kedu aba gị? Nwa Amaka onye? Onye nne ka ị bụ? Kedu ebe ndị bịa ebe a? Kedu ebe ị bụrụ kata? Nọ nyaji. Oge mbụ unu kwete bụ nọ nyaji. Nya mere iji solu bịawa. Nye elu kata kedu ebe ya meni? Kedu ebe ọ dị? Ihe ekwu ebe ọ dị ka nwere iji solu a arapụkwa gị ebe ahụ. Ndị ahụ ejeje weta ya bife ewepụ gị nya. Nwunye gị ya esokwu. Amaka nwunye gị ya eso. Ige ntị ibe ji na-agwa gị okwu abụrụ ya jọ gị njọ. Ọ bụ niile wofo na ma wele gba drọg ikwuo n'ije oli gba drọg. Wuo ka o si wee mee. Maka na nke ya jọ gị njọ na-abụ ọ bụ na ebe ejeche ọ bụ na ewetere ya n'ebe o si nọ. Nwere ute isi m. Ebe ube na ịmalibe a dị mkpa kwuo nwere otibe na-ezo nso. O nwere ibe ihe ekwu mgbakwuo mana esi na ọ dị n'akụkụ nkụ. Mmegharị na mgbaala ama ndị ọ na-agwa eme mistake kwute na eme mistake m ọsọzọ ya mere ọzọ. Biko fon m oje mma akwụ ya biko achọrọ m ka eje nje na abụ nke ibe nwa na-eme ọ na-achịara m mebere na mmanụ ma ume ma ọkwa nwe gị na-amụ onwe ebe na-eme gị na-amụ onwe ebe na-eme gị na nkekele isi gị. So kedu ka akwụkwọ fon kedu ije ego eme? Eji m ego ma use gote ebe niile gotekwa ndị be maka gote ma atende ndị be m kwụsị nchebe m maka na atụ n'ovu nwa. Ọ na-ajụ gị ajụjụ bụ nwunye gị na-ajụ gị kata. Njiri ego ana m ezoro gị ka ebe sim kaadị fon adị sive emega nwe wepụ gị bụ na iweta sim kaadị dị fon. Ọ bụ na iwetara sim kaadị ya ka nwa olu gị mme wepụrụ gị kedu ebe sim kaadị ya dị? Ine bo bala. Sinka e kwento. Ima na ile sinka na meji block sinka na block. So mo a na me use re.
nke usually use ka ọrụ m cast mbọsị ka onye lesigo di phone afụ kedo ile silia nwunye gị na-ajụ gị kedo ile ya na street ka nle ka onye ọbụ kedịba ma anyị kara nọ n'iru eke ihe kwu onye dịba gbaa nwunye gị na onwunye gị dị ibe maka na onye wepụta kedo dịba kwu onye dịba kedo ilesili kedu abụ ilesili fon ịmali bembele rapụ na onye ka ọnọdụ Kadabia. Baby show. Baby show to Amaka. To Amaka. Where's your number, baby show? It's not ridiculous phone. Can I cast all on the back of the cast all on it? Baby show. I am Muslim. Kill us. That boy now with the he had that boy again. Go somewhere for what? Every day can it be? This one I can be sure now. Oh my God, That's 15,000. There is that again. If I own ya, What can you see? No, because do so. no, you're here. Oh, you're the cable. And I want you to Mba, no go who can not. Get available. Get available. Where's so? Where's so? What's that?